Igbo ndị ọma na-ege m ntị nọ na-ekene gị n'ụbọchị nke tata. Biko ịma na kemgbe ụbọchị abalị 3 gara aga akwa ọkụkọ ka akpụ n'ọnụ gbasara ọgwụ ọgwụrụ mmadụ na-awa ọkụrụ, den ọbịakwa nọ n'ime refund ha ego nọkwalụ nọ refund ha ego wee welu kpọọ ndị mmadụ wee tie wikolo bịawa n'ihe onye bịa bụ ọgwụ na nke ya. So wee rute ata kwa wee sị ka ọ pụta bịa kọwa n'ụlọ anyị ihe mere between yawa na ya bụ nwanne anyị nwoke nke pụta bịa kpee ya n'efere mbụ. Biko ngwa ka anyị gee ntị n'onu ihe akwa ọkụkọ tiwela aka were egwu anyị. Echefukwana ka ị subscribe na our channel, echefukwana ka ị like ya ma comment and echefukwana ka ị on notification gị. Ngwa gezie ntị. Igbo bụ Igbo, ọ ya dị na onye na-ekwu were ọnụ m mali m. Ọ na-atọ m ụtọ tata na igwe mmadụ amalụcha m ikwute maka akwa. Ọ bụrụ na adịte n'ebe ahụ mmadụ na-abụghị egosi ilu ike akwa ma ọ sị na onye nwa bụ akwa. O nwere iwe nsị ka m kwuo tata. O nwere ịmamodo busy since o nwegasịrị some videos m na-afụ ndị mmadụ na-atụkwara m some videos, my friends na-akpọ m sị m kere ibe na-eme nwa onye ọba na ịdọ mmiri, kere ibe na-ekwu, kere ibe na-eme nweziba n'ọkwọ n'ibe anyị metara na-eku maka na anyị nwere ekumeko ọdịbe anyị ọnọkata ọpụa kwuo ụfọdụ ka ọ na-ekute m, ụfọdụ ka ọ na-ekute njọ. Mana ibe m bịara tata bụ ka m mee ya ka m mee okwu nwa adreesị maka na ọ gbara nkịtị kwere ekwe. Ị na-aghọta? Ekwubu na maya apụta na maya lazara reply ndị mmadụ iwe ọsọ gụkwuo maka na ụdara chacha ya ama ya nche. Mana o nwere ibe me nju wee sị mba ka m bịa tii nke ọnụ. Ị na-aghọta? Maka na my friends kpọọ m erigo nne, so na ọ bụrụ na itiri ọnụ ọ dịka ụdị eji wee kwue ka o ji wee dị. In the 2022 o nwere onye a na-akpọ The Rock. Ọ sị na onye Imo steeti ka ọ bụ, abịa bụ The Rock ka a na-akpọ ya. Ọ bịara be m turu bịa sị m na ọ chọrọ ime travel, na ọ chọrọ ije obodo oyibo, mana ọ chọrọ ọrụ ya bụ alụgharịa elu oke iwe ọbụla o tiri aka na-agagharịa. Mweju akere ibe ijere iji ime n'obodo oyibo, ọ sị m ibe ọbụla ọ bụrụ ka o mebe. Nwesị akekwa n'ibe ị na-arụ n'obodo a, ọ sị m for now na o nwere iwe ọ na-arụ. Ọ dịka ọ gwakwu n'ole ana n'ọchị ime travel, n'ọchị ije obodo oyibo, mana ọ chọrọ ka alụgharị ya ọrụ ya bụ alụgharịa ka ọ na-enyere ya aka. Nwee sị ya na ọma na iwe na-eme n'obodo oyibo bụ ọ bụrụ na imerọ biznes isoro na ndị na-apị bọtịn. Mana nwe ọgwụ mma arụ ọrụ ya nọ nnekwu ọgwụ ka ọ bụ na ya yuzuo dị ọgwụ na ọ bụrụ na o mee travel. Ị na-aghọta na ọgwụ a bụ ife na-abụ ka ọ na-alụ maka ndị na-azụ ahịa, na-azụ nnukwu afịa. Nọ ya bụ ibubo nnekwu ọgwụ ka ọ bụ. Ibubo dube m lucha 2000. Ị na-aghọta? Ọgwụ dube m uri nne a na-agụrụ ọgwụ ọnụ na tipa bubo ọgwụ dube m, tipa ebusilie in the next 1 week. Ụdị ọsọ anyị nyaje ugboro 10 ma ugboro 20 o ya ebupụ nwere ọgwụ dube m 2 plot do ebe ọgwụ paaki. So na-agwa ya wee sị ya na ọgwụ nwa bụkwa ome travel ka ọgwụ nwa ya alụba ọrụ maka na o nwere biznes ọ na-eme n'obodo a. Ọ sị no problem, na o kwetara. O wee wepụta ego wee nye ndị visa fa gbagharịa visa. Ndị visa mara m ife menu wee ruo tata visa ahụ apụtabeghị. Obodo oyibo jelozi ndị nwere iwe ọ na-alụ n'obodo a. Kedu ka onye nwere iwe ọ na-alụ ka ego ya esi wee na-abịa?
Oluo 6 months after that 2022. Oluo 6 months bịa sị m Akwa n'ife ọ na-afụ bụ ego nni na ọkaba efuba nnekwu ego. Nwesị ya na ife alụrụ ọgwụ bụ na ndị na ife gbara mbụ niile eme travel, niile eje travel, niile ụmụ obodo ọkpọ ma mechetara ọzọ. Nwesị ya na iru obodo ahụ ife nlụrụ wa agazibe na-enwere ọgwụ a na-alụrụ ndị na outside country, nwa ọgwụ a na-alụrụ ndị n'obodo a, na ọ bụrụ ife eji alụ nke a ka eji alụ nke a kọwasịarịa nsị ya gotakwa ebunu ka egbuolu dị ọgwụ na dị ọgwụ ya alakwa alụrị ọrụ ma ya prepa aba ka o mee travel. anyị kwesị okwe nna ya gwara ya ka nnọkọta last 2 weeks na-anụ mkpọtụ na gate mana last 2 weeks na-anụ mkpọtụ na gate mana ịma na mụ nọ n'ime temple, ebe m na-anọ n'ime temple dofa na gate m na-anụ noise asị na o nwere one guy na-enye nsogbu di a na-akpọ amụ na onwere one guy na-enye nsogbu, nwa onye gbara m afọ ya na onwere one guy na-enye nsogbu mana fa nwere onye dị ife ahụ ndị nọ na-akọwa na ọbịa ga ebe afọnụ bifo ị na-aghọta emeri ya ọgwụ asị ya na ife na ọ bụrụ na eche efu Akwa n'ihi akwụ 10,000 naira ego ọjị na ego mma na akpara aka afụ Akwa. The guy si na ọkwụkwa dị money ka ọnwa ife mmụbe mụ na-agba m ewesi oke nya naba Saturday eji afụ Akwa n'ime compound ya ka ọ bịa. The guy si nọles na Akwa ya eji aka ya si n'ime chamber pụta na gate bịa gwa ya the thing. ị na-aghọta ibe m na-ekwu? nọles na Akwa ya si n'ime chamber pụta ndị adụm bizi n'ime ụmụbe nwesị a na iwe nwe adịrọ possible na ibe eme bụ ya na ba Friday Saturday ya bịa ebe ọ bụrụ nwa ya kwụnwụ 10,000 wee wụ Akwa. The guy bido n'iru gate ahụ baba mba tụba the guy na-anọ na gate ọgụ tụba ya challenge. The guy wee mee call wee kpọọ ndị sekuriti wee bịa wee sị ya kere ihe ị na-eme na be mmadụ na-anụ ọgụ ọrịa ịbịa be mmadụ ifolo the rug the rules. So ọ na-eme ka ọnụ bụ ọgụ. Ndị sekuriti wee sị ebe ọ bụ na ọ bịara ebe n'ọgụ ka faje triti efọkọp ya mana ma amalụ ife niile a na-eme o na afta ka nwa be m bịa sị m wee kọtụ olu m ife niile a maka ndụ bizi n'ime adịgo m bizi n'ime before mmarị the guy apịago ya ịtarị mbụ ndị sekuriti ife mme bụ mgbe m pụtazi a na-akọrọ ndị tin wee sị mba si kpọgodo the guy ka m mara onye dị ife ahụ apịara ịtarị ahụ o wee bụ na ọbago moto na chi ebe azụ wee kpọọ ya o wee bịa ọ bịa nsị a kere ife bụ problem n'iru m ebe ahụ the guy babakwa mba ahụ. So nsị a kọwalụ m onye bụ ka m mara onye bụ mgbe o ji kọwalụ m onye ọ bụ o wee bụrụ 2 years ago and ọ bụrụzi ndị nọ na gate mgbe ahụ nọ na gate kịta o nwere ozi ofu mkpụrụ mmadụ nọ na gate now nọbụ mgbe ahụ achụ ụmụ ndị agha achụ maka ifefa na-eme so ndị ọzọ nọkwa. So the guy baba mba nwesị ya na kịta na mfụ na mmụọ ya dụ high ya na ba emesie ka m kpọọ ya ọ sị na iwu bụ na-enye ego ata na iwu bụ na-enye nsị ego gị ka ị na-enye o ọkwa ịgwa m niile eme travel imezi travel kere ife bụ problem ọ sị m na onwe ezi 1 naira na agụụ na-agụ ya
nsị a ngwa ya naba ọsị mba na-enye ego ata nsị a na o nwere ife imegide kịta bụ ka mụ na ọsa tụrụ okwu atata ya naba na mmụọ ya dụ ha ya ọsị na oyi eji wee gba m n'onwe bụ ife ọ na-alụbụ bụ ife ọ kwụsị akwụsị na oyi eji gba m onye ọ bụ na oyi eji gba m n'onwe bụ ife ya ife ọ nọ na ya bifo ọ kwụsị akwụsị nsị a na o nwere ife ihe emenwu na o nwegoro ife ihe eme na o ya eme nwunye na-aghọta na o nwere ife o ya eme oke ụdị ọ bụ na ọ na-aba mgbe onwe ife o ya eme ya mee ọ ife m gwara ya ọ nọ 2 days ntụtụrụ foonu m kpọọ the guy si ya nna kedu ife bụ problem ọ sị na o jiri ọzọ ego na agụụ na-agụ ya nwesị oke ka ezi maka obodo oyibo ịgba niile eje ọ sị m na ndị ahụ na ọ ghọtara ife ndị ahụ ma eme na oje ezi obodo oyibo wee na-agwa m na-apịa ya ịtarị nwesị ya na because of your stubbornness na ị kwesịrị ịbịa be mmadụ n'ụba ọgụ ka ebe ị na-anụziri ọgụ and a gwara gị gụbie echi ị na-anụ ọgụ oke ọ bụrụ na echefu m dade gụkwụa 10,000 ọ bụrụgodị na ịkwụọ 10,000 na ahụ ịkọwara m onye bụ enwekwara m ike inye the money back ife niile abụrụ ife ọgụ after all na mụ nọrọ onwe m ịbịa ka m gwa ọrụ ọgwụ what of ọ bụkwa na ọgwụ aga aka nke ndị ọzọ si aga ọ bụrụ ijebe obodo oyibo now onwere ka ọgwụ alapụ ịlụrụ ọrụ nọ maka na erigo ego because of visa ịgba ị nwere ozi ego and onwere ife ị na-alụ nya ka iji anụkasị maka na agụ agụbago ị na-aghọta so wee bụrụ ka detain si wee mee m wee kpọọ the guy na phone mụ kpọọ ya na phone si ya ọ na-agba mkpụrụ mmiri ọ sị m mba nsị a na obi m na-agwa m n'onwe ife ọ na-eteki maka na agwa ọkpa be m ekwesịrị ọka ọkpa dị agwa ọ sị m na ọdụ sọrị nsị akara ibe bụ ọ sị na o nwere ego nri m wee si na my money gbarịa 500,000 ọ sị na udo adịgo nya ka ọ nọkwa 4 days nna this guy kwa si m na ọka ya post m na ọka ya eti na net na ọka ya eme nke nwa tụrụ nkwụzuo ya 2.5 tụrụ nyekwuo ya extra 2 million no if I spend the ribem nsị a no problem nsị a no problem na mmenye ya nye the money mana ọ bụrụ m nye na nwa be m just gbara ya the money ma asị m nwa be ya mee 2.5 ka ọ bụrụ 3 million ime ibe nji enyere ya ego ahụ bụ maka na-apịago ya ịtarị iwe ọ na-asị na ọmụ site pịa ya ịtarị jụọ na ya na ọfụma anya and ibe abụọ na ọ bụrụ ụdị a ka o ji wee mee ya pụta kwuo ya ị na-aghọta so ị ma na achọghị m ikwubo okwu a mana o nwere ibe mee nji chọọ ka m kwuo ya ibe nji weta almost 3 million na anya the guy bụ ajọzi nchọọ ka peace len ana m atụrụ mmadụ egwu ka onye bụkwanụ isi na maka na ọgụ mee ndị wee kwụ ụgwọ ị na-aghọta na ekwugbo onye mee ndị wee kwụ ụgwọ o nwewa nga a na-akpọ Paul Ezike nya bụ ụzọ postu daa vidio nya bụ ya onye mfụ daa vidio na postu ya ọ dị guy si m akwa na da guy nwee ife obu n'obi na m were ego ahụ nye da guy m were ya asị taya moto nchenji na moto nya mee nji were da money nye the guy mana already mụ ekwugo m na mụ ya enye the guy the money maka ịtarị apịa ya mana ọ bụrụ na okwu a nwebụ ike gaba ọ mara na vidio na evidio ya ebe ahụ ọ nọ maka na enwe CCTV kamera ka ụnụ fụ dịka ya mmadụ bịara ebe gị n'ụba ọgụ baba mba ya na-emekasị ọ na ibe ifolo onye nọ na geeti ife ọ gwa ime onwere mgbe mụ na o ji wee kọ onwere mgbe mụ na onwere efukwuru m anya ife niile a na-eme mụ na wafube face to face since 2 years and so na ana m afụta ihe abụọ asị set up
and ọdụgo onwe ndị na-akwere ya ọkụ mana o nwere onye na-atụ egwu ntị adọrọkwọ ofu mkpụrụ ntị adọrọkwọ so nọ ya ka m ji wee sị ka m bịa ka m bupụta this case ị na-aghọta ka m kọwalụ so my friend na mụ maka na nwere ndị ala mana ọ my friends ka m just and with my followers ka m kọwalụ fa ife men ife nwa abụrọkwa ife men nya ọ bụrọkwa ife men nwanne nya ahụ ife nwa bụ ife mere ebe last 3 years 2 years ago ka iwe anwa mere ị na-aghọta o nwere dibịa ya bụ ọ bụrụ onye nye ụda money mana ibe nji nye ụdị money bụ n'afọ na aga ụdụ na-arụ and from now to 6 months maka na o nwere ibe ihe eji ya wee mepụtanwu ego ahụ ya agwụkwa ọ bụrụ inyewe ego obodo problem ọ bụrụ na ịbịa ka mụ ada nsị m akwa na n'ọgwa ngwa ya ka egwu na visa na-emerụ anyị achọ onye eme visa a na-emerụ ndị mmadụ visa agba dudefe obodo oyibo ike amụ ada ọ bụ ife anyị na-abụrọ mba a na-anọkasị na-emekasị a na-aja n'iwe na-emekasị so kamụ ada ị na-aghọta afụsịkwa voice note ọpọ na mụ nyesi ụtọ amụ 3 million afụsịkwa voice note the guy na-agba onwe my friend sendere voice note wee sị na ife mma enyekwu ya bụ 10 million for assault after ka nyesi ya 3 million naira a mma enyekwu ya 10 million for assault ịbụrụ na the business na-eklik n'ọdụ ka ọ ga-achọ iji m wee jee obodo oyibo mara ịkọ aka na tikwa bụ aja na mụ na ọ ya arụ power private